Aí, babano. Eu tô trolando a cacoalha. Vou pro viagem, é. Agora vai essa boa. Vai. Essa boa. Agora vem aqui. Hã? Hã? Na blanda. Na papa, I'm not quite on nothing like that. All the combined, the Maroon can our app last. YouTube with the guarantee for that. That I'm a war stressful. I'm not going down you. And I hold the battery go, the data. It's all for guy. It's all for guy. It's for your guy. It's all for. Oh, where goes I at the back? Oh, yeah, we move it. Oh, why is I
Man, we have 10 minutes more. I will get you got on the blog. I will visit him 5 minutes. Well, we done. Now they got that. I come to work, Yeah.
Oge na abata ka nwa lo wasi ama okuko Igbo ke bo na ebro brother. Akomuke zo okwu na na we go obu. Ekene na ma obe nya nna se ndi ogu na emeko na agbalika. Ayo kwalo mma ya kwa ya nke ọma, ogo kwalo ogu ya. Okwalo mbodi ya. I want us know why I go to my part you no come na ha Jesus. Thank you. Ijo ọgaranya eje iru eje azụ ibe a na-egbu eje ejebe ọgaranya akwụnechenyi ama ọbịa ọka eke na-egbu n'oge aka ijele oke a bụ ijele nke nnekwu ezi dịka eke na-eme ijele ama ọbịa anyị si ụlọ nọ okolobịa ezi ọgọ nna m ime okoye ọ nọ n'ọgbọ na-aga n'iru ekenekwa ndị ezinụlọ nwokoye na-asị na ije ụlọ dị anyị mma ọ bụ anyị n'ụlọ ụgbọrọ jụrụ anyị afọ I be lada, uno de lada, I mo uno de, uno de la guaya mo uno lada. Bueno, na se no hay un vivo uno na, uje kaina no. I don't want to hear na one. Inde I don't want to. Oh, come on. Na ni mo koye, kala ni na kali. E bwana pa mo bolo to. Okodo. Okodo ma chile. Agazie. Thank you, sir. I appreciate. Daddy, thank you. God bless you. Goes to get a career. You'll have a little bit of now with it. I don't like to be by body, but I go to the one say my eyes, say what's to go, say my cello, thank you. To put me even a book. Even not cheap na it's my own age when I know Gianabata. One people know what people Nabativa. And always on Lubia or Moto. I'm a friend of this family. Man, I'm going to get a couple. Who will report family and I'm a killer. I'm not seeing the kid. I can see it. Can I be a cousin for me? Thank you. Actually, when I'm on the way. I don't want to don't want That's a really good 5 minutes before the lava. If we tell us here, I want to say, oh, Romero. Who call your family? I'm more than in there. I got zero, I can
unu mere nke ọma ọgụkwa n'oge ka esi akwa anyị kelere ezi ada ọya adịrị mma nwanyị Mrs. Udoka Nwokoye Udoka Nwokoye ji ego na chiama na ọbacha n'ugwu nwanyị ọma ọjọọ ga na waleze baba ndị be nza adachie na ime ọbịa anyị kene thank you yes ọbịa kwuru ka na-eme Okolobia onwe ndị amarụ na ebe ọgọ bụ ibu nwoke moto ibu dọlị nwụrụ aṅụrị ndị ọkọ obodo na-anụrụ nwaanyị amụrụkwana ebe a na-akọ ọnaghị nụgo nwaanyị mara na nwoke butu ibu ịkpọ ọgụ ya nnukwu ibu nwụrụ aṅụrị Nwokoye Nnamdi Nwokoye nwoke malụ mma ka nwaanyị ekene gị nna anyị egazi onye ji anyị kene ịsa thank you ọyịbọ dị na nwunye a fefe bụ ọ dị ka ejima owurọ ya maka na ije na mma this is the word of God ekene chukwu n'ife o mere n'ife anyị mere ozi taa ka ọ ka nke ọma one has got to start appreciating let me start from appreciating our awesome love ndị nwe ihe a na-eme na mmụtarụ mama anyị ndị na-ezite na ndị ụmụnne ha niile dịka unu emegbu ọkwala unu mere ka anyị jidere ọdụ ha unu na-ekechi ma nwunye nwaanyị ka ọ adịghị ọla ọ nwaanyị bịa dị odozi ezinụlọ ya. We all know the story of this family by the special grace of God. Amala chukwu na batali ezinụlọ na n'ụtụtụ o nwere oge a na-ejide ịgba mbọ ezinụlọ ekekere ezinụlọ akekere oke from the Nigerian police force where their father rose to a certain rank before stepping down, whereby the politics and the governance of the whole Anambra State. This family again. The father of this family was a known commissioner for the state government of Anambra State. Then 1979, Aṣáwó. Mali.
duro la moto. You want the one, young man. You want the young man. I want to go also, madam. So isa yake na dio dalu o ga de na mma o biko menu ko haneze mara onye ebu afam bu nnam di nwoke abu onye amoda umu eze village na amoda omo na anu udoka former udoka UWAEMENEM na azazi udoka nwoke nwa late Mrs. Comfort UWAEMENEM ai bo ndi ogo ai golo ogo na ko UWAEMENEM maka ka iji edeta bia kwanyelu ogo anyị nwanyị na rafu normal ground ekana mdio anyị furu mbunu gba wee bịa wee sị na unu zuru ka eme na-asị nde kunji ọ ga-adị na mma na ndị Igbo onye na-emefa ka na-asị nde ka ha wee sị obodo ọha na eze ka obi dị na mmemme anyị ga-ata ata emetakwara unu emetela anyị ọfụma anabatala anyị mana ịbịa anabata gị nabata gị ọfụma ya ọ bụ the first place second place ihe niile anyị chọọ anyị na-ịṅụọ gbakwu egwu dị na ya dịkwa entertained by all the other musicians out there. Everything no in name no. I like it. I be very happy. I for many people are always by money see my rest not bring of my rest not just gonna put behind the na Jesus. Oh chara. Or I find it to get. Nzadache. Igubo zakana go. The whole Bozen Empire media na kana go na so no bone bomma ni bonku na see the kid no ga dey na ma o. E na ma no be ebe aga dey ka aja kontu na ezi no no. Unu na ro ga fi dị iche. Na so ga dey na ma kana go. Somo. I'm
Just by this step. Aṣáwó. Aṣáwó. Prince. Onye shiga. Apuna. Baby. Onye shiga. Moi, baby, il y a qui la voix ça. Qui ça de. Maman, il m'a bien dit là. Baby. Baby, bien, over the hall. Oh,
Everywhere you go. High star. Yeah.
Thank you. Just lower a little. Why we want to make this announcement now? Nwoke ọbụla bụ onye ụmụ ike a na-eme ka ịmata n'ụtụtụ echi ndị ụmụnna anyị nọ bụ ndị ụmụ ike na gbanwee nzukọ by 8 o'clock in the morning tomorrow. Ụmụ nwoke niile onye abụkwa na onye achọla abụrụ ebe ahụ ga-eli iwu ịnwe anyị gozi. But please, before you continue, I would like to appeal for you, sir. Sunrise Band enweghị ihe emelụ mbiko ọ gaghị na ebe a onye a na-ebe erika sọmba ụgbọala anyị na-akwamozu a bụ igosighị ihe ọ bụ maka ama m na ịfụrụ ya na akwamozu a bụ chairman of the committee of friends. He really performed creditably, and then not just that, I chief Teddy Onyemechi bụ nwanne anyị nwoke injinia bụ onye nke anyị ọ na-agbalụ ojiriba mbọchị ọrụ m egwu dị mma a ga-eji ya si nnọọ n'ọrụ ọrụ na akwamozu a were egwu dị mma wee kerelu m odogwu a. I chief Onyemechi anyị kenele. May God bless you, sir. Thank you.
young man, don't see me with women. Don't start this stream. You have no message for don't mess with him. Cherelo message. When you feel this, I don't know spirit still which is higher. Thank you.
Thank you, Sunrise Band International. Thank you, the committee of friends of this bridge. Ekene Monday kwadoli ha na ime no bi atezi ya na ekene mandogo. Mande nyi mande ku ni ibe. Mando ibia na ezi no na company chizere goma. Obeke na na ga no nyo bona. Na mbukota achọ iji ohere a wee sị na m ga-ewere igwe na-egwugwunye n'aka onye anyị nụrụ bie for vote of thanks. Anyị ga-enyefe High Chief Honorable Chijioke UWAEMENEM Steve Junior bụ High Chief Chinyelugo igwe na-egwugwu n'aka for him to give us vote of thanks. Na ndị Kano na anyị kenọrọ na eze. God bless you. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Biko ụmụnne m, ndị enyi m, ndị ọgọ m na ikwu na ibe. Chief. Ana m ekele unu nne unu si bịa nọnyere anyị. Biko ụnyaahụ enyiri mama wee ruo tata akwara ya akwa. Obi dị mụ na ụmụnne m ndị bụ UWAEMENEM aṅụrị. Anyị si ka Chineke nna bi n'eluigwe gọzie unu. Anyị na-ekelekwa ihe niile unu ji sọpọtụ anyị. Bido n'ekpere unu kpere anyị mgbe mama nwụrụ. Okwu mgbamume ma mgbazi ọnụ ma ego ma iji ụkwụ ma mmanya ma ji ma ite ọkụ ma isi abọ ma aka kpara nsisi ihe onye ọbụla njide ya obodo anyị aṅụrị. Ana m asị ka Chineke nna bi n'eluigwe kwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Ekpere m bụkwa ndị ọbụla ma ndị gbara plen wee bịa maka akwamozu a, ma ndị ji moto, ma ndị ji keke, ma ndị gbara ụgbọ mmiri, ma ndị ji ọka, nke ọbụla iji bịa, Chineke nna ebuna gị udo n'aha Jizọs. Ana m asị ekele niile na mbuli elu niile dịrị Jehova n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko anyị kelele onye anyị nọ n'obi ya. And before we close this chapter, achọrọ m iji ọnụ m wee sị our chairman, the able chairman of the planning committee, anyị kelere imegwu. Ihe arụ jiri maka nke ọkwa ka m na-esi ọnwụ chịarị ya arụkwa nke gọọmenti. Edi nke ihe arụ ọ baala gọọmenti ọ karịa akarị. Anyị kelere gị dịka Igbo ndị ọma na-egetara many one and only Professor Bishop Ochiagha, by the special grace of God, the most proficient man on microphone east on the Niger, Oba radio station 94.5 FM Enugu. Ebe akọ ya gwum no nta ekene ndị bank ne ndị kwe na onye ọbụla lụọ ọrụ ndị committee of friends ndị gbara oke ka ọ bụla elu onye nwaanyị gọzie gị ụmụada ezinụlọ na ndị anọpụla anọpụ ya ndị nna mma ndị nna ndị echichi ndị ọzọ nze na ọzọ achị nri niile bụ ndị mkpara mama anyị ihe ọma mezuru ha nwoke la ya ehiche akpụkpụ m ka nye ego ka ya ehite ka inye m ego. So thank you, God bless you. Nga wọsọ wee ba biko ekene ndị ọgọ niile agbọrọ ndị ka nọ na ndị nagolo na mana onye ọbụla bụ ọgọ ma ọ bụ enyi ma ọ bụ ikwu n'ibe na ezinụlọ anyị na-ekwenye ya ube ekele na-asị ịnaba na ọkwa gbakwa anyị n'ụzọ n'aha Jizọs. Thank you. Buket m ga ebe a.
atamanya nke ọfụma ọfụma a ga-eme isi Pardon, mouse. Pardon. Ma ọ dịcha ka ọ bụrụ ife nkiri. Kebo. Kebo. Sukusu. Sukusu. Afana. Nyamia. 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 Mama ekele gị biko mee ka ọha na eze mara onye anyị kene UWAEMENEM Mrs. Wokoye abụ m nwa nke nọ ezinụlọ nne m Ezinne Comfort Christiana Chiegonu ekele gị na mgbe ana m akasị gị obi wee sị ka afọ ịbakwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji mgbe niile na-aga anyị nwere ezigbo aṅụrị na many people abụghị ezigbo ama n'isi mma na obiri ndị ọfụma nụwa gbakwuru onye makụziere m from primary 1 wee na-asị na Jọn ga-ana na mkpụrụ obi ara ndokwa n'aha Jizọs ekele gị gwara ọha na eze ka obi dị gị taata obi dị m ụsọ n'ihi na ihe niile mere ebe a taa gara nke ọma since ka anyị na-ekpe ekpere na-arịọ Chukwu sị ya biko ya na-ekpe ụbọchị taa gazie na Chukwu zakwara anyị ekpere anyị mmiri ezo ha wee tiri ori nne weda dị oke ndị niile bịalụ njem a ụzọ a bịa n'udo nakwa n'udo nsogbu adịrị nwakwa ọgba aghara nwere ndị nụrụ nwere ndị kụwa nsọ nwere ndị nwunye n'uso ndị niile ga-awara obi tọ m maka na nne m bụ nwaanyị mụrụ ezigbo mmadụ ka isi kwuo na ndị niile gbara ama gbara ezigbo agụ n'isi ya onye kwa ka ede ji wee gụọ ọfụma na-ekenekwa ụmụnne m niile onye ọ na-agba mbọ ndị ikwu ndị ibe na-asụ na-ekenekwa ndị ikwu ndị ibe ndị na-emere ka ihe niile mere ebe a ọwara afọ a na-etu gị etu ma gwa gị nke m nne m na-akpọ m ha na-akpọ m Udo Madam Madam from Bet so Udo Madam ekele gị ọbụzi mpa media na-ekele gị wee na-asị na ọ bụla emume anyị bụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma na-asị gị mbọ niile unu gbara mmemme anụ ma ọ bụ ụgwọ na ọ bụ iji ụkwụ ọ bụ ego ọ bụ taịl ife ọbụla bụ ifuru tupu na Jọn ga-akwụghachi gị mmadụ ka mmadụ n'aha Jizọs ekele gị ọ na-agbalị ọ dịrị ma ọ nọ Mami ekele m gị biko onye ka m kene doitela ka munga ekele m gị barista ọ ga-adị gị na mma biko gwara ọha na eze ka obi dị gị na mmemme anụ ma unu mee taata iyi a gakwuru ise ọ ga-ege n'ihu ka ahụ
I check the comments in Ona, who mess up them. Media and Ekanagi. When I see my own meta, I got forgot the card of continents. After a moment, then the bed began. There were good chapel. But the heart for any to when I saw that they had no more. They don't know what to do. So, what I had, they had to go. I'll be here with them. And I got one of mine. All I got quiet. So I'm making it. So, maybe a gal, where I am, where I am, where I am, woman. And maybe even my second. They can't find out. I had an accident. I had to run off here. I'm so happy. I got new track. You don't think you have a big headed general. You know, what I'm with that. You guys number now, American. I can learn you want to? Yeah, okay. Apparently, what I'm because I had to go more. Okay, you can speak any language you have.
Director Chief. Chief. Can make go chief interview, chief. Go biko. Chief Dolime. Why not? Let me hang out.
Yeah.
I think I can face here like that. I'm tired of them. I'm tired of them. It's okay, it's okay. Mama ekele ngo. Ana m ekele kwa gị. Biko mee ka ọhaneze mara afa gị na onye bụ. Afa m bụ Mrs. Chinyere Adabu Onyejamu. Ndị UWAEMENEM. Ọ bụ Adamani anyị enyi tata. Different child. Ekele ngo. Ọ ga-adị gị na mma. Biko anyị fụrụ mbụrụ gbara mmemme a. Were asị n'ụlọ ụzọ ka emere mgbe anyị na-aga maka ụlọ ebe mana mma ọ bụ n'ogologo ndụ nọmba 1. Adị mana ọnwụ bụ ụgwọ ọ bụla and anyị enwego ezigbo aṅụrị na many people agbagwo ezigbo ama n'isi ala obiri ndụ ya ọfụma were emebere asị na nwa ya ga-eme ka chi ga-apụ ịla na mkpụrụ obi agha tụkwara aha Jizọs. Ekele mbio gwara ọhaneze ka obi dị gị tata unu mesị mmemme a. Iji gwagwa ọhaneze eziokwu tata na nyaa all sadness and joy to me. Sad that I've lost my mother. Joy na mfụtara ikuru ibe ma ndị oyi ma ndị ọgọ ka blessị na a na-akwa nne m uwe ukwu na a na-akwakwue ihe niile na-aga n'usorie onwere ndị nọrọ onwere ebe akụwara one bottle ma one tumbler ka m wee na-enye ọ ga-adị na mma anyị fụrụ gbara mmemme a wee sị n'ụlọ ka eme na-asị ndị kwuru n'oji ọ ga-adị na mma wee na-asị na ihe ọbụla bụ ihe ọbụla mba ọbụla ụlọ gbara mmemme a jụ ga-akwụghachi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. O nwere ọzọ gị n'obi nwere ike ịgwa ọhaneze? Achọrọ m iji ofere a wee kelee achọkwa m ka jiri ofere a wee kelee ndị ọhaneze n'aka gị aka dị ebe a taa mana o nwere accident ọmụmụ ha ebe a taa o si Lagos wee nata maka ịgwọ ndịa nwaanyị kwadochie ihe mberede a wee dakwasị ya o nwere ike ịnọ eji m ofere a wee na-ekele ya na ndị o zitere reprezentịrị ọfụma wee na-ekpekwara eto ogologo ọ ga-abịa wee na-ekelekwa ọhaneze gụtara ebe a okwu ha ji bịa na nke a ga-eji na wee manarị Ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu achara ugo nwaanyị achara ugo nwaanyị ekele m gị ihe ụbọchị mpa ya media na-ekele gị wee na-asị na mmemme ahụ mere taata ị ga-afụ ihe dị iche n'ezinụlọ unu jụọ m ga-emere ụlọ ihe bụ ihe unu na-achọ n'ụwa n'ụlọ enwetabeghị site na mmemme a n'aha Jizọs. Ekele m gị ọ dị n'ime akụ ya ma ọ nwụrụ
How about this guy? Ya, de vendela. Okay. Come and stand here. Yeah, it's okay. Nobody went to the picture. One day, you have to what up UWAEMENEM. So that they will come to and make a present with me, UWAEMENEM. I want the sister of the 7 children, Mrs. CHRISTIANA CHIEGEONU.
We are special okay, you have to have the ball of the time. My mom calls her the mom. So I'm hoping the same name, the mom. We are direct. We are direct. The mom, I love you so much and I'm missing you. Even though my mom is out of here, her spirit is here and things are working out well. Stop crying, wipe your tears. Everybody is happy now, so please be happy and always make mommy proud. You know what? All right. We love you. All right. Okay, regard for you all I said. They are right, believe me. That's all. I want my paper. I change. What was after? The chief. Oh, can I make a deal? But I do what you came when I oh, the chief. The Alama good, the chief can do what do I do? I want down my mother, EZINNE, comfort.
CHRISTIANA CHIEGEONU yana na mmiri ezike ka a bịara kwanyere ugwu tinye n'ala nye ya ka ndị Kristian si wee gbasaa ya today na omenala achị 20th bụ ya n'ọkwa ya bịara ya na ya ebi After one minute, since 3 days start. When I see the good that I do, you know, the boy and them off my well, unless it's open the data, Masị na ọtọ mma because someone na mother nwanyị nwere obi ọma testimony ndị mmadụ na-enye since ọnwụ nke kasị nke onye a kpere ekpere n'ụlọ ọ dịcha mmadụ gara nye ya nri ekpere ndị mmadụ wee na-ejikọta ndị Igbo na mmadụ testimony ndị mmadụ sidoro n'anya ma mọda ekenego m ndị ọha na eze mgbe m na-enye ana m asị niile gbabutere anyị ma ndị bere anyị ebere ma ndị nyere anyị advice ma ndị gbaziere anyị ụzọ ma ndị wutere ego ma ndị bịara abịa na-amasị kachi ebe a siri tinye ya sọpọt na-ekene chief na nwere onye a ga-eweta ego niile ya wee kwa ozu ego ahụ eruo maka amakwa ozu ahụ mana o wepụtara ego wee hụ na agbara ozu a na mma ekene ọdịiche na akparamagwa ọ kpara na akwamozu a ọ ga-adịrị ụma ruo mgbe Go the second thank you. You look at the world, the video down my video. Owusu Baba! Owusu Baba! Owusu Baba! Kaya ga gbe yan. Kaya mi ha wan de he mi. Na le gbe yan. De ka agiji aka piche ye video. E pere lo kwa ke. Oi. Même de power bank. Video da ile. Me video me. Kan video nwa anya eji emechi ọrụ. Nwa ihe o ni ka na abado. Rudia ngame. Ya mukara mu wa wewe. Kala para chichi.
Ahora nje ọkụ na nkọkwu obere okwu. Anyway. Daw mo ra ka focus ya ka mo. Not well. Basta ya. Na ko ka. Ana afọ. Ndo mana ya wo che ga mo ni ya ka na mo. Ama we go go ko se pan. Ana so ma ga di na mma. Ana me ka ni mo ndo na kiri ya. They went from whatever we lose. That's not what I do. When I say I know that I took a town. That's what I'm going to do. I'm going to go to the bar and say, let's not be in the off. When I see my mama on the name, that's what I do. Why did I know now? I'm a man and rubber start. I got the card to go to the room. Look at your head. I'm under the reason I'm under the room. When I see MSN, I can come on. Una chapter. Subscribe to the channel. You know where you can find the hand. What I do? There you just press subscribe button now. Now you thumb up. Like I work and I can you. You work and I fly. I have for task. If you I do my point. Chimobi, UWAEMENEM because I shall be back to give you in the night. I think that's not in there, man. Above the end. A joke I goes into goes another above it here is my friend. When I say follow me, when I say I got a number, who was a yeah, what the phone?